Igbo ọma, ihe niile gbasara ụdị, all about shape, nkwụwa, square, gburugburu, circle, mkpekere atọ, triangle, rectangle, otu gbara ogologo, oval, obi, heart, mkpekere anọ na-enweghị akụkụ ha, trapezoid, mkpekere ise, pentagon, mkpekere isii, hexagon, mkpekere asatọ, octagon, kpakpando, star, mkpekere anọ gbara ntu, diamond. Kedu ụdị ị na-ahụ? What shape do you see? Mkpekere ise, mkpekere atọ, gburugburu, kedu ụdị ị na-ahụ? What shape do you see? Mkpekere asatọ, nkwụwa, obi, kedu ụdị ị na-ahụ? What shape do you see? Mkpekere isii, mkpekere anọ na-enweghị akụkụ ha, otu gbara ogologo. Kedu ụdị bụ akara nkwụsị? What shape is the stop sign? Mkpekere asatọ, octagon. Kedu ụdị nke donut? What shape is the donut? Gburugburu, circle. Kedu ụdị nke pizza? What shape is the pizza? Mkpekere atọ, triangle. Kedu ụdị bụ remote? What shape is the remote? Rectangular.
rectangle. Kedu ụdị akwa ahụ? What shape is the egg? Otu gbara ogologo. Oval. Kedu ụdị bụ stampụ? What shape is the stamp? Nkụwa. Square. Ngwa. Call daddy and mommy to discuss your answer. What was your favorite shape? Call daddy now. Call mommy now. What was your favorite shape? Igbo ọma, imeela, ndewo. Biko subscribe wa channel a ka ị nyere anyị aka. A sị na igwe bụ ike.